ụwa dị omimi ihe isi ike nọ n'ụwa ọ bụla onye ọbụla amụrụ n'ụwa ga-adị ndụ ihe ọ sọrọ gị ịgba mbọ n'ụwa ọ bụrụ onye ọbụla ugbu a dị omimi ụmụ m ọyị ha ka m jiri kpọọ unu ka m gwa unu ka onye ọbụla ka ji n'ume jisi ike mmalụ nke ị kwesịrị ime ị na-emesi ya ike napụsị ụmụ ife etu o si kwesị isi wee pịa maka na adịka ama o ọkwa maka agụụ ọkwa nọ maka agụụ maka ndị agụụ ya abụọ ọgụba ha gụchaa ha ọsetikwuo ha maka na nke a tochukwu tokịta bụ ka bụ obere ife maka na nke bụ alụ ka ya eme mgbe ọ gụọ ọrụ ise ka ịzaga mgbe ọka aka na-arụ ọkwa maka ndị apụta na nke a na-ekwu nwekwa ndị ọ na-aba ntị onwe ndị ọda aba ntị mana ọ gbasara m ọ maka ndị dị ka ụgwọ lọrọ ahịa ndị na-enweghị uru ha bara n'ụlọ gbasara mama etosuru na-enye ndụ gị nsogbu tosuru inye ndụ gị nsogbu na-akpọ izu gbasara okwu a ebe ịnwe onye dị ka mama ifu ndị a mụ na afa na ahụhụ ndị a mụ na afa na kọtago ama m ka m ga-esi ejide fa ama m ka m si ejide fa kwesịrị ịma ihe m pụrụ imenụ nyekwanụ nwa m anyị mma ọkwa nwa nwaanyị mma kwesịrị ịma na mụa bụ Nkechi adị m akụja nkụja nwa m ka ebu nkụja atụ ọfọ wee bụrụ ụzọ nwa m ka ebụnụ afụ nwa elota nne ihe ọgịnị ọkwa nwa nwaanyị mma ka ịbụ ọgịnị nwaanyị mma maazị ọnụbe n'oge ka gịnị ya si wee kwuo na wee kparịta ụbụba ọkụ ya anyị na-ekwu makwa na ọ kpọrọ m si m na nkwado siri onwe m ọfụma ọgịnị tichasịa ụmụ ife tichasịa wee fichasịa ebe niile wee dosara ya ọgịnị ọ na ọ bata ọkwa ngwongwo na ngwongwo ogo kwụsịfa niile onye ka anyị bụzi ego m nna eko unu m o kosi ike ọgịnị eko m Mom, why neko? Diko. On is still on the eye. I don't feel now. See Miss Boutique. It will come on Guma. Jackage. Name me being one. Of your mahon water. Don't do what Jack again. Not what up on the kitchen. On a wa upon a. Maka gini, maka iko nkuwa, maka ego. Maka ihe nkuwa mma. Mechie ọnụ. Mechie nya. Ihe egbukwu elu, asị gị kwuo ikwuo. Asị gị nyụọ na ọ bụ na ana, ịnyụọ. Ịna nnọọ debe ike, nyụọ. Ihe egbukwu elu ịgwa m okwu. Mụnwa bụ nne gị. Mama, ihe ozi ọma na-ekwu eziokwu. Nakwa ọnụ ya. Ihe na-amụgosi Nkechi adịrọ mma. Udiro mma, legodi yoyi na, legodi ya anyị. Taa! Mechipu ọnụ siga. Kedu ihe ịma? Ịmara na otu o si wee yi isi efu wee tikasị onwe ya. Ọ bụla akwa nwa. Oyie ife. Nwa kwupụta ife akwụdebie. Ya ka ị na-ekwepụ. Ịchọ ka ọ gbọbede. Ka ọ gbọbede na ka nwanne gị nwaanyị asị ịtụgbu onwe ya. N'anya ka ngwa anyị taa bụlụ gị izizi n'ikpeazụ m ga na-ekwu okwu n'ụna iwe bulu ọnụ siga wee tinye na ya n'ibe ngwa anyị ịnwa ya nwa mbọsị ọzọ mpịa gị ụla imi gị akwụa kwụta ya ọgbada ọsụpịa n'ibe na gwa anyị ngwa ijiri nwayọ na nkịta ijiri nwayọ si m n'iru kịta si n'iru kịta pụọ asị m unu gbapụrụ n'iru m faka kwa ebe a Ọ dịrọ ka mma o. Ọ dịrọ mma Ikpe ekpekwa gị ikpe o. si ebe a tutu
chukwu onye chukwu begolo ibe ifro ka ọ dị o mesigo gị ekwụta ya Mama m desi anyị pụba. asị m ụlọ pụọ anyị akara isigo nụ Ọnụ nwekwa ka ọ dị. Ọ nke nwa. Ji aka ga-emebi nwa gị. Akpụkpọchakwa ọsọ agụọ maịlụ. Chukwu na-elekwa gị. chukwu lebe gị etu o si ele gị o nweghị uru ịbara m n'ụlọ Chukwu na-elekwa gị. otu o si ele gị o nweghị uru ịbara m n'ụlọ Chukwu na-elekwa gị. otu o si ele gị anụ mpama Mama, anyị si na ndụ gị nsogbu. akpụkpaka ka nwa nwa okwu na ọ na-apụ ahụ Hapụgodo ndị a, hapụgodo fa. mba ka nwa nwa okwu Mama, maka Chineke. Ọ bụrụ na ọ bụrụ ofu nne ejikọ mụ na ndị a, ngosi fa ife na-agosi ndị mmadụ n'ilo. agụ nwayọ bụze fezuru ọgụmọ Ihe chọrọ ịgwa gị. Mekete gị, nwe ihe ga-eme ka m hapụ gị obodo bekee. Obodo oyibo. Ife obodo oyibo. Gasị gị ya, gasị gị ya. Ị ebe ahụ gaa zuoro m ike wee hapụ ndị a. Hapụ ha ndị owu. nwaanyị mma ịpụọ nwaanyị Mama, obodo oyibo eko onumo Kwụsị ike. eko onumo bidenụ m aka maka na ekogo m mbụ m nwa ya efe n'elu nwa m narụ m ya nwa ka ebe nwa eji eme ọnụ Eji m gị eto ọnụ. Ọ dị m ka ọ bụ na mpa anyị ka nọ ndụ. Ọ dị m ka ọ bụ na mpa anyị ka nọ ndụ. Ọ na-afụ ihe mma na-eme. Kedu ka mma ya esi wee mepee ọnụ ya wee nye ụmụ ya ndụmọdụ anyị gbaba n'ezi anyị fegharịba anyị mebe ife ọjọọ. Ihe nke afịa ma nkwete o ọfịa m nkwete n'ọnụ mma anyị gosiri ihe asị na-apụta. Maka mgbagwa gị anwakụ ma anwa ụdị ọ ndịgozi anwakụ ma anwa mee ife anwa na-ekwu mma na-eso ụzọ Chineke m na-eso m gị na-esosi ya ike ịgwaghị eziokwu o gburu m ike gotere na mama emepe nwa ọnụ ya kwesị anyị ma o dere ya ọkpụkpọ ọsụsụ gị mana Tochukwu biko ka ihe ọdụ ịma ife ị ga-enwe m ifuru ezigbo mmadụ anyị bụ otu anyị si na-efe Chukwu jisi ike na ya anakwana ntị ife mma anyị na-ekwu anakwana fata ịkpọkwana ka ife ndị a ha na-ekwu banye gị n'isi o afọ na anyị na-ekpe ekpere anyị na-eme ka na anyị na-ekpere ekpere ka Chineke ofu mbọsị ka Chineke cheta wee tụgharịa obi fa ezigbo nwaanyị ekwesị ọmụma nwezi ka m jụọ gị na-etufughị oge biko ama m na m anaghị enye gị nsogbu nwezi ka m kpọọ gị biko nne gbaghalụ ememe azụ ya gbaghalụ ama na iwe adịghị ewezi gị nke bụ eziokwu bụ na asị ka m kọwalụ gị onye mbụ n'afa mbụ Obinna ka njikwazi anị gị ole afa gị nwaanyị ọma ezigbo afa legodo ọmarịcha afọ enyere nwa ada dịka ị nsogbu adịghị ma m na ọ ga-amasị gị ime onye mba ọfụma ya bụ sị ka anyị nọrọ ọdụ ụtụnụ mmanya dịka ụmụ nwanne na ndị enyi nkọwalụ gị onye mba ịkọwalụ m onye bụ akwanya bụ na ife na-adaba ka ebe iche ihe ịhụnanya na-eme enyi nwoke naanị ebe a Obinna gị nwa ịfụnanya anyị mba onwe onye amara gị a na-ajụ ajụ mụ nwa na onwe ama gị ọfụma okụzikwa na ojokwu a
Eke isi m ifunanya. Bam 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 bam. Obodo a niile m onye bụ. Ị na-akwụ akụ. Onye otiti. N'ebe dị gị. Kebe dị kwa ọtọ dị gị. Ife ọbụla gbasara nwa bụ ọpụrụ iche. Ife niile gbasara nwatakịrị a bụ ọpụrụ iche. N'ime nwa ka a na-akpọ ezigbo ịhụnanya ịma ndị nke na-ebu ụwa. N'ime nwa ka m fụrụ nwaanyị mma anụ n'ime nwatakịrị a ka m fụrụ mmụọ ozi Chineke zidatara ka mụ na ya bili ka ụwa tụọ ụwa m niile. Ọ bụ nwa ahụrụ m ya ụnyaahụ mana ọ dị ka mụ na ya amaligoli sinsi nne ji wee mụọ m. Nke bụ eziokwu bụ na nwa mụ na ya ka matasịrị onwe anyị nke bụ ụnyaahụ gara aga ka m ya bụ nla n'ụlọ nne Chesọs ya onye a nọkịta n'ọsọ nwa agba ihe gbasara nwa ka m na-echezi. Obinna, nke bụ eziokwu na enego nga aka m esi na ọya ebe n'anya mana nke bụ eziokwu bụ na ife niile ịkọ n'ọnụ enego nga ife niile mana ha nwere ajụ njọ ya bụ nwa nwekwe ka o si maa na ife ya n'anya kezi ka aga ga-esi wekwe ka a ga-esi weka ka o nwere ka isi jide ekwentị ya eji ya ka ebe a na-ekwuzi ọ ịkwụ nwaanyị Igbo bịa ma ọ bụ gịnị akpa ọ bụrụ ebe dịba na-aṅa ajụrụ oyi na-aga aga gbazie ndụ ị na-ekwuzi ka ọ bụrụ ọgwụ ọdịnala chi na-ekwuzi ka ọ bụrụ ọgwụ Chidisi nọkwa na ọrụ ga-abụ nke ikwu na-amagbu onwe ya mana chekwa ọrị mba mbụ ka isi na-agwa ya nwụrụ ọbịa anyị nwa na-akpaka enyi nkata kọwalị onye bụ kọwalị m onye ọ bụ ya bụ na ụwa na-aga nwa mbasa na mmetụkọ ahụ webu nwanne otu afọ dị Igbo dogo Uchenna nwanne m Uchenna bịa oyi nna ibe na-abụ obi amalite Obinna ya ebife ma nna uche na ebife na-agbazi o ja ibe onye abụba akwa ọzọ akwa obi na-akwara ego na-abakọ otu ebe bịa dị anyị ị na-anwa kedu ife na-adakọfa na ọkpụfọ adịbụzike ebe nne mana ọ mara mada na-achịrị ofe ọgwụ Obinna abịa n'otu Chukwu si wee chọ Chukwu mana nna abịa wezi akwado ya n'ife ihe agbalị ka ime n'ọsọ ka onye were anọ m ya na-eche isibe eghere anọ ụmụnne m n'ime Chineke etu anyị na-alụ ọlụ nke Chukwu bụ onye nwe anyị Jesu Kristi achọ ka anyị were obi anyị na mmụọ anyị wee na-alụ ana onye nwa bụ onye na-akwụ ụgwọ n'agbanyeghị na nsogbu ya abịa n'ụzọ anyị mana achọ ka anyị bere ya akwa ka na onye nwa ya afụ anyị nye nwa ya enye anyị ikike ka anyị wee gabiga nsogbu na ọnwụnwa nke ya bịara anyị n'ụzọ anyị ka anyị wee merie ya onye azụ etolili Chukwu teknụ maka ndị arụ na-adụrọ anyị na anyị eje mama uche ka ọ bụrụ ụmụnne anyị ụmụ nwanyị mmadụ ịtọ dị aga nwanne m nwaanyị bụ Oziọma Adachukwu ọ nke nwa ya edu ndị ya aga wee leta ndị ya eje fọ ndị nọ n'ụlọ ọgwụ Oziọma ruo anyị na-ekpere mmechi Anyị na-ekele gị Chineke na onye na-eme mma onye na-agba ọrịa ana m ekele gị ọtụtụ anyị Chineke Idebube ana m ekele gị ọtụtụ anyị Chineke
¿Qué me? Ife emelụta nwanne gị nwaanyị legoduru ihe nlere gwogwo akpa m juru eju ifu ka asị azọrọ m gị ebe a azọrọ m gị ebe a ịma ebe m si apụta kịta eme ebe m si aga mụ na ndị politishan mụ na ndị ifedede a pụtago mụ na ndị politishan na-ekegharị nke m nwetara ngwe ya ekwe njide nke a wee kworie ya ka o si nke m teziri ka abacha ịhụgo wee surie ha sista akpa m na-anya ezigbo alụ n'agbanyeghịkwa ebe mmanụ maka na mmanụ dịrị ịfụ ihe ọma Chukwu mere m taa Chineke nọnyere m taa ka ebe mmanụ sista ka ebe mmanụ na ohi ji nwayọ obi na-asọzi m ka Polina ị na-ekpekwara m ekpere na-etikwa m n'ekpere ka nwoke na-eje eje na-abata ịma Chukwu onye isi na-etikwa m n'ekpere ike gwụrụ Kedu ife ike eji agwụ gị? Unu nwere ike ịgwa m ihe ike eji agwụ ya? Ebe ụmụ nwoke niile nọ n'obodo a na-agba atere ọgwụ na-agwụ ete ya ozi ete ya abacha wee tezie ya ụgba ebukwe nke mma ete ọ na-agwazi nka mme gịnị? Chioma, eziokwu ngọ gị fe na-agabiga n'ụlọ anyị melu mete ebe ọ bụrụ na ekele m Chineke na ama m Chukwu mana ọ bụrụ na m abụrụ onye ma Chukwu ife aka na-ezuzala ebe mma esife na-ezuzu mana afụkwa m mmasị ka ije fụ onye amụma ụzọchukwu ka o lebesi anya n'ime ife ịgwa m kama ka ya esi enyere gị ihe agwụgwa bụ eziokwu mana n'obi nke m n'uche nke m achọrọ m ije ebido n'ebe onye amụma ụzọchukwu nsogbu ịmana ihe na-enyekwu ya nsogbu karịrị ị na-ekwuzi ka ọmịmara ọkwa gị na Ebube na-enyere m aka na-ekpe ekpere ka ezugbo kwụsị ife anyị na-ekwu keke na-asị na mụ na Ebube na-enyere gị aka ihe ọ gbara ọ dọrọ gị achọrọ m ka ị gaa ka ijegbu ka ị makụ nwee iko anyị afụta n'isi gị ọ dị mma biko akọzi ife anyị nsogbu adịghị ihe mere mbụ na mma agba mbọ nnọọ echi niile ka ndị fọ sitekwa ekele anyị na-eme bụ ebumọnụ anyị asọkwa gị jeje rie nri Oziọma, ihe niile a ka ị na-agabiga ndị kpọtara gị n'uche ka ị kọtara m ekwensu bụ onye okwu asị enwere m iwe na m agwara gị na ngabiga achọrọ m na-enye gị nsogbu ihe ma ngabiga na ezinụlọ m mana Ebube ha ndị ekpere anyị na-enyerekwa m aka anyị na-eme ekpere na-ebu ọnụ na Chukwu ka onye m agbara aka wee na-eji ihe a na-eme ịma na mgbe nke na ndị na-enwere okwukwe na-emekọ ya na-ekpe ekpere na-etinyekwa uche ma na Chukwu ya afụ enyi Chineke nna ya edupụta anyị n'ọnọdụ anyị nọ mana ka m gwakwa ya ife ọbụla fa na-eme ya emesokwana fa na-ekpesi ekpere ike na Chineke nna ya anọpụta ya
mana echeta anyị na-ekpere nye maka anyị ka anyị kpee ekpere ọ bụ n'aha Jizọs ọ bụ n'ike na ọbara Jizọs onye nwe anyị na Chineke anyị na-akpọku gị n'oge awa Nwanne m n'ebe echekwa m eblabụ nwanne biko ewere ife nchọta m ife ahụ na-agwa gị kịta ụtọ ọbụla ọdịkwana ime ga-adụ n'ọkụ na-enechana m anya si na ụdị ndụ ị na-ebi adịghị amasị m si ka m gwanụ gị ọkọ ka iwere ndụ gị nye Chukwu ọ ya akakwanụ ma na iwere ndụ gị nye Chukwu biko eji m Chukwu rịọ ifu ka m si nọrọ na biko nyere m efe adụzina m ọdụ achọ m onye ọbụla ịkpaso m iwe maka ezigbo iwe obi na-ere m ọkụ ka hapụ ibuso gị iwe ka efe nụrụ ikwu isi na ndụ m na-ebi na-elaki ya ana m ebiri gị ndụ ka otu o si ma ndụ m na-ebi ka otu o si masị gị ị ga-ebi nke gị bie nke m akwa onye ụwa bụ ọsọ ndụ bụ n'isi ka ezi ka ndụ m na-ebi si gbasatara gị eji m Chukwu rịọ biko ka m hapụ ibuso gị iwe adị m n'obi nọrọ onwe gị ihe anyị na-ekwu ọ gbasakwanụ m ọ bụ nwanne m ka ịbụ mana ahụrụ gị n'anya onweghị afọ ihe ọjọọ na-eme nwanne ya ọgbachi nkịtị ọ bụ na ya ka m ji na-ekwu na nwanne m adụzina m ọdụ achọghị m onye ga-adụ m ọdụ biko achọghị m onye ọbụla ga-adụ m ọdụ ị na ife na-agwa ya ọ bụ eziokwu na oge bụ Adanne mana ka esi eri nri ka esi ebi n'ụlọ ọmụma maka esi ebi na-eriri n'ụlọ ọmụma aṅụrụ mmiri n'ụlọ ọmụma ihe ọbụla emere ọ n'isi Nkechi eji m Chineke ya biko n'ọrụ onwe gị adụzina m ọdụ ọ bụ eziokwu na ndụ a m na-ebi na ọ masịghị m mana achọghị m ihe ọbụla ga-enye m ọmị nsogbu ihe ọbụla ga-enye m anyị ka o chebe echiche achọghị m ya ọ ihe m ji ebi ndụ a m na-ebi biko arịọ m gị achọghị m ka iwe m dị ọkụ n'ebe ị nọ hapụkwa m ka m si nọrọ ụna biko kemgbe Ada na ndị ọyị ya lechara m anya wee kparịcha wee were mee ihe masịrị ha kemgbe ahụ ka m fọrọ ntutu taa sị na enweghị m ike ịtụkwasị mmadụ ibe m obi ọzọ ifugoni ya ọ bụrụ na Ada na ndị enyi ya ha fụzie m kịta ụjọ ọnụ a ga-ekwe ha wee tụpụrụ m ọnụ bikos mụ na ha enweghị ike ịnọ na the same level inufe na gwa biko arịọ gị agwazina m okwu asị m mba ajụzina m ọdụ ị na ife na gwa ka nwere gị mmiri tọgbụ iko n'ụlọ a kezi ife ọwụ ma ga-ezute ike n'ụlọ a mgbe ọbụla nkechi ka e mere gị ka mkpọrọ gị onwe m ma hapụkwa gị
mahapụkwa gị aka ọ bụrụ na ife nwanne ka ọ na-akọdakwu ọkụ si adakwu ọkụ mahapụkwa gị m ga-anapụtarịrị gị eji m n'aka na Chukwu enye m aka m ga-anapụtarịrị gị Nke baby. Nke. Carol baby. Wow. Carol. No. Nke. Anh phải bay về chứ ta. Ta bay à nó cái cái tí gì. Cái bé biao này. Mwa Kizito amara amana buda. Kefi babani. Ada ngafo nke baby. Ifrane kwa mu ku bia de kake. Mu ho lo so no ibi so nwa jo ta ben na. Kaya na mena ba? Ha! Kizito nwa. Nwa. Mama pi. Nda we kuchukwa monzo. Nya nke na-eme kịta. Unu wee kwuju ụzọ ha kwujele ugwu ụzọ n'ime abata n'ọkụ ya. Fukune yani. Atakwanụ ngị kagon. Gị nwa wee soro ukwu kwuchie. Mama ihe mma agwa gị. Mbụ nke a na-adị ka ịsaga bonga fish. Kizito nwa. Mama. Nna m bịa ka ịba n'ụlọ. Mama bi. Ijechelu Nkechi ọ na-abịa. Nda ma ka si eje. Ha tụfuru ha ọnụ. This is our will. Ha amarọ. That is our will. Nkechi na-abata n'ụlọ. Ụmụ ewu. Ta! Ụfọdụ oge di m ahụtakwanụ Ada echi ụbọchị agara aga ụmụ ife okwu ọ sị na ụwa dị omimi. Ọwụ ka ahụ oyi m ọwụshi ndị ihe a na-agbagojukwu m anya ejikwa na-agbagoju m anya ọwụshi na-amaghị m nwatakịrị ọfụma aga m asị na ọgbanje na-enye nso So fụkwanụ ezie o ezie pụtị mana Ada bụ ezigbo mmadụ. Ada nwere obi umeala. Ndị ọwụkwanụ obi umeala ya ahụ mere o ji agbagoju m anya. Ihe na-enwe o ji agbagoju m anya. Nkwa ihe ọzọ. Oke mara Ada. Ọ sọ ya bụ ihe siri ike, Ada ga-enweterịrị ya. Bụrụ na ya siri ike, ọ ga-enweterịrị ha. Biko. Anyị chefuo maka Ada ugbu a. Anyị kọ nke dịara anyị. Gị na-eme ka alụmịta. Akwa ịma nwatakịrị ahụ mini ya na-ekwu n'ekwentị. Aga m eji efu ya ugbu a. Eyo. Ewe. Nne m. Ọkwa na esi ka nri oge. Ọgbakashiwala m. Ọ bụrụ na ụmụ ọyị ọbụla bịa. Elefukwa na ịkpọ nọ. Ịghọtanụ. Nne m onwe ezi ego dị m n'aka kịta. Achọrọ m ego. Yatago. Ọbara gị na-ahụ ọkụ. Ọbara gị na-ahụ ọkụ nke ukwuu. Ijoko ọbara gị na-anọkọ ị nweghịzi ntụkwasị obi nke nnọ. Ọrụ bịa na anụ mebi ike ọrụ ka ọ wụchiri anụ mebi iwede gị ọrụ. Enwere m nkwukwu ije weta ele aha ya Chifu Dike. Alụmịta gị na-eme. Ị ga-eduga m ụta ịsha aga.
ị ga-eduga m ịmachi ọ na-alaiki anyị ndị ịtọ na-egwodie anọkwa m ya echi ọbụla kpọọ m ka anyị jebe biko nni dị ego kpọọ ọshụ ka ọshụ onye weta ego n'ọfụ mana ife mụ na Tochukwu nwanne m ji kpọọ gị o nwere ife anyị chọrọ ịmata maka na o nwere ka isi emesa anyị omume nke pụrụ iche bụ mmụọ iwu ahụ m dịka nwa gị ka isi akpasa m agwa onweghị ihe mere na-aga gị n'anya onwere ihe mere na-aga gị n'anya ncha ncha ịkpọrọ m asị nke ukwuu nne ka m jesi ọ bụrụ na o nwere ife m mere gị ka ịgba alụ m amaghọ m ọ bụrụ na o nwere ka m si mejọ gị amarọ m ịgba alụ m ọgụ nwere ife mere na-aga gị n'anya ọsọsọ nke Nkechi nwanne m mere bụ ezigbo ife. Mama, o kwuru bụ eziokwu. Adabekwu maka nke adịghị nwaanyị ka ọ bụ mama. Ọ bụrụ na o nwere ụzọ si mejọọ gị, biko mama, gbaghara ndị. O? Biko. Nwaanyị mma ilikwa ịtakwa nsị efi. Nya ife a ka unu na-abụ chịkọtara isi ọnụ wee pụta imegide nnụ n'ụdị anyị na-eme nzukọ. Nya ife a ka efughele je dịka unu ụmụ mba nsị dịka unu kpọọlụ m ka unu bịa gwaba m ụmụ ụgwụ lara ahịa na-abụ ndị elo na nta elo n'imu mbọsị ọzọ unu na-abụ ga-echikọ isi ọnụ wee kpọọ m ụdị nzukọ a maka gwe na dị imi ka opi mma m ihe mmemme unu gosi ndị ala na ya mama ịma ndị anyị nke ọma. Mama, nwere ihe mere gị gbaghara m, o nwere ihe mere gị dozie onwe ihe mere nwanyị ọ na-nwere ihe mere ya gwa m. Stella. Evangeline, adịmma. Nke a ibu akpa ọ dị mma? Eje m afịa, si m afịa bata. Mana afọkwa gị na nzukọ taa. Iwe ga-adịkwa n'ọkụ. Ịma ife na-agabiga n'ụlọ m. Ọta, achọ m ka nsogbu ahụ na-afịa mgbe ọbụla. Na ka m ji wee sị ka m jee elu nne m afịa. Mana nsogbu adịghị echi niile m ga-abịa o. Ekwesịrị echi nzukọ adịkwa n'echi. Asị nka m onwe ebe m chọrọ ije. Achọrọ m ịbịa fụ nne gị echi. Ugbu adịrọ. N'ozi ọma, ozi nke Chukwu achọ. Nsogbu adịrọ. Ị na-alụ egwala m ya. Nsogbu adịrọ. Mgbe ị bịaziri echi. Daalụ sọ. Tupu bazie. Onye na-ekwu? Ọkwa nwata nwoke obi a gịnị ahụrụ ọtụtụ ụbọchị ole mgbe gara aga aha ya bụ Obinna. Ewu, ọ gị nwa echetego m. Ka imekwa m. Ekelekwa m Chineke na mgbe m nwere anyị. Biko, o nwere ihe dị mkpa mgbe ka mkpọ ka mụ na ebe mmadụ ebe anyị ga-anọkọrịta. Ebe efu juru ezigbo ya ị ga-anọkpa nkata ole ma ole were fụ matatị onwe anyị ọfụma. Echetego m. Ka ebe m abịa fụ ya. Ọ ya nwekwara onwe ya ma ọ bụrụ n'ụlọ nkwapịa akụ
nke dị n'okporo ụzọ gbada agabalụ ndị ike. Daalụ nwaanyị ọma, Chukwu gọzie n'ugwu. Ọ dara m ọmarịcha nwa. Daalụ o. Daalụ ngwa mmanụ eche n'ihe o. Ezigbo ọkwa aka m Chidi. Chidi maazị Kenneth, ka m bịanyere gị nke kwukwusi nke bụ eziokwu na-emechapụ nwata nwaanyị a kịta ka mụ na-afụ n'igwe ogwu. O kwetego na ya afụkọrịta. Na mgbede a a na-egbu mgbede ọla. Nsogbu adịla nwanne m. Ife mere na ga na-agwa gị, ife ọbụla mụ na ya kpatara, mpụkwa gị gwakwa gị. Emewuru na anaghị dị nwayọ ekwuzi. Ada. Mgbe m na gị ji wee fụsị afụ ka m chebeli maka ị okwe ụfọdụ omume nwesị ka nkọwa tụrụ ya n'oge nwata na ị ga-ekweta na-achị ịgwa gị ka anyị bụrụ enyi nwoke na enyi nwaanyị ma ọ bụkwazị di na nwunye biko maka ahụ obi n'anya ịhụnanya nwere ebe ị nọ mere m nju iche gbasara gị nsị mba biko Chụgo m ife ikwu Obinna ma na-eme nghọta ma nwee ike isi gị na mmụọ m anabatara gị mmụọ m nabatara daalụ kama na ụwa dị omimi ife isi ike dị n'ụwa ọ bụrụ onye ọbụla ama ga-enweta ife ọ chọrọ ihe ọ sọrọ ya gba mbọ ụwa dị Ada ka ị na-achọzi kọwalụ m kedu ị na-akọwalụ m ife m na-agwa nkịta bụ na nkata m na-akpa ebe a kịta isi m ife na-akụrụ isi m bụ ịhụnanya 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 Ada kedu ị na-asa mma nghọtazi ngwa kọwalụ m ịma na m bụ odogwu ntozu na-etozu na nwoke bụrụ ezigbo odogwu ife ọ bụla ịkọwalụ m ga-aghọta ife ọsụkwa ya bụrụ m ga-eme ya ma ya bụ na ị bụ nke m biko ife a kịta ka eruche mmadụ nghọta o nwere ife ihe akọwa kịta agbagwoju m anya tụnye m obere azụ ka m tụneze ma nwa ma nghọta odogwu dị ka biko tụnye m jọs obi tụnye m obere azụ nwatakịrị ikwụsịgo ọ dị mma ekwete ịnabata gị kama na ọyị anyị ga-abụ ọyị sọsọ n'elu akwa na-achọ Nkechi ọ na ya? Nwa Chukwu, Ada Asayo. If mụkwana ịgwa ọtọ. Nwa Chukwu ekwesịghị na-eyi ihe ahụ na-eyi ya iyi nene ya anya m okwu jide gị alụ jide ya o abịakwa ya ịkparị m ugbu a maka na anọ m na be gị iche na ahụ m Nkechi na ị na-ezisa ozi ọma na-ezisara ya rọbish m na-amaghị na-ekwu ka m na-agwakwa gị na-ele anya na adresị na enweghị mere ya nụ adị mkpa nweghị mere ya na tọl otito adị m akparịkwana gị kama na ifo na ilegodo onwe gị anya kịta ya afụ na ịgba ọtọ n'elu ịfụ na ịgba ọtọ Nkechi anọ ya Nkechi pụla ehenụ ọhị karị ịgwa m sinsi n'ọhị karị ịgwa m nọrọ ebe a na-egbu oge m Ada ndekwa ifi ịfụ na ịgba ọtọ
afọ nwa ome ka nne ya afọ nwa elota nne nwa m anyị na-etu m akwa udo dịkwa nwa m udo dị nọ na anyị enwezikwa ego n'ụlọ ahụ enwepụ ọdụm shishi ka asị ka m were wee jegote ife nni ya bịa gwukwugo nne biko ị ga-apụnụ ka ije tigharịa anụ nwa ije tigharịa ma mma nwe nke a ga-etichata ka anyị wee merubenụ n'abalị taa nne mama ike adịghị ọgụta ike bụ ka m na-agwa gị kwa ọkpụ niile gbachisiri mama ihe m chụrụ ime gbanye nwụọ ọgwụ zuo ike ka m zuo ike taa biko ka m zuo ike gwụrụ mama izu ụka gara aga ụmụ nwoke ihe ka m dị na ụlọ ụbọchị bụ nke gakwara ihe ha dị ịsatọ ụnyaahụ mmadụ ise na ahụ anyị na-atụkwodo ọ bụrụ ọkwa igwe ka m zuo ike biko omeka nne ya afọ nwa nke bụ eziokwu bụ na ị na-agbakekwa ahụ ma ngọnarị gị na eji agba na ị na-agba n'isi ike mana ọkwa ifu mgbe nraka gị mgbe ọgbala na-agba m ọsọ n'obi ntụtụrụ ụmụ nwoke 15 nhaziere ha ọnọdụ mpịkwa ha dokwa ha mma ịmakwa na mgbanwe na enwere m ndị na-abịa azụrụ m ahịa nna akwụkwa gị ahịa iche na onwe nke mkpọsa n'ezi ha bịa etu a mmekwacha ha emeta m mma kwụọ m ezigbote ụgwọ nne m ị ga-ewelite aka fọọ ike mkpụrụ maka na onwe ekwefe ị na-eme maka ọ bụrụ mgbe ndị ka gị ejikwa m ebe m ji onwe ebe m na-aga taa ịfụ taa onwe ebe m na-aga ka m zuo ike ọ bụrụ ọsọsọ m ka ị nwere ndị ọzọ ha na-emetụkwa aka ha gbalịkwa m ike agwụgwọ m ka m zuo ike taa ka m zuo ike mama biko ụgwọ ụlọ akwa agbapụtago m ụgwọ ụlọ ka ezife ọzọ egwu ini na ozu na-eche ya ngegburu gị onwe mama ngegburu na onwe m ịchọghị ka m gburu gị onwe m nsogbu adịghị ịgwa m ka m gba ndụ gbuzie onwe m final ome ka nna gbakene m onye ịchọ ka ọ jee weta nka ihe gbakene m onye ịchọ ka ọ jee lụta nka ihe eri ome ka nne ya ọ nwanne gị nwaanyị ada nne gị a nyanwa na-alarụ n'ụlọ ụka gọzie m mgbe oke eji wee jee mie anyị Chineke ife ime m erika maka na ọ bụrụ na ome ka nne ya bụ isi nwa m ọka aka alụmụmma oke alụmụmma na ọ bụrụ ife alụmụmma kezife na-ebere akwa ebe ime onye dị ka m mama biko ebezina ngwa biko ka m gwazie gị na ego ole ka ị chọrọ ka m nye gị ka obi wee dị gị mkpa gwa m ihe dị ka 20,000 ga-ewere onye ya wee jegote n'ife n'idebe n'ụlọ mama ya bụ na ife iji ebere akwa bụ maka 20,000 naira ebe ị nwekwara onye dị ka m ka nkọziele gị mama m ga-enye gị 30,000 naira were 20,000 ga-akụkọsịa ihe ọnụ na-eri osikapa nwanna ndị otu ya werezie 10,000 fọrọ afọ wee leta onwe gị anya mana ọ dị na dị m mama m na-afụ ka ị na-amụke achalụgo nwaanyị mmụnwa nke ogwe 10,000 ewere m wee were ihe wee kụọ nwamba ome ka nne ya afọ nwa ife dịka gị dịkwa daalụ ya ka m ji ekwu gị ome ka nne ya tomato jos nke bụ eziokwu bụ na obi na-agbawa m ọ na-ewute m na nke nwa bụ isi nwa m nke bụ ada nke kasị njọ bụ na ọ na-ewutekarịsị m na
amụrụ m ife dị ka gị Oziọma etu a ka iji chọọ isi wee kwụ m ụgwọ na mụrụ gị emekwa na ewepụ arapụ gị nwa bụ Oziọma agụụ aka nyụchago m lee anya aka akọdebego maka m ma enwe m onye dị ka gị Mama, if I knew, Olube kwanu kuta. See, alu, ya fotos na nkechi ka ọ na-efe ala. Ne efe ala dị na alu ụmụ nwoke dị iche. Okay, asịgo gị ka mepe afịa. Ọ bụgodo obere ụtọ ụlọ ọbụla mana anyị esi na na-eri nri. Ngwa ka mbido ọrụ. Ịjụ? Ọ kụjụrụ ajụ gị ebe ịchọ ka mme. Nsị ka ndị lụọ ọrụ ịjụ? Nwa biko, ihe chọrọ ịgwa gị mgbe abụ. Akwadozi na Nkechi ka ọ na-efe ala. Nkechi abụrụ osisi na-amị ego. O nwere ego ihe onwere osisi idobe na arụ Nkechi na-amịtara ya ego. Iwe Chukwu dịkwa ọkụ n'ebe ị nọ. Asị gị nyụọ, ikwelu nyụọ. Nwoke isi ụtọ agwa okwu. Mma. Mkwena mụmụrụ gị, alụ na-apụ gị. Mama, ọ ya ka iji wee maa ya ụra? Ebe ka nke azụ. Nke gbasa gị na ọ bụrụ na nchọ ịmụ Oziọma ụla ugboro 10 masịsịa ya zadị n'ọnụ o ji afọtọrị ọnụ ebe a. Mọdọkwa mma o, mọdọkwa mma. Onu si eme ya n'ụlọ adọkwa mma, kọmọ kọrọ akwagharị ka aka Nkechi si akwagharị. Taa mechie gị ọnụ. Ewu. Gịnị ka ị ma? Okoko. Ọrụ ndị ọgbọ gị nọ bịfa na-elekọta nne na nna ha. Ị nọ n'ebe anyị ma bụ iri nne m ilisisi mmadụ abụ. Ka ndụ oge anya. Nkechi ya isi na ọ na-akwụyali esoyali ụmụ nwoke. Ọkwọ ya bụ na ị na-eri nri n'ụlọ ewepụ Nkechi. Ma agụụ atụsịsị a ga-afụ ọnụ ibu. Okpoko. Ifro kafadi. Ụmụ ụgụ lara ahịa. Mama, gị marụla. Taa mechie gị ọnụ ma makwa gị ọzọ. Oyibo kara aka, oyibo dị egwu. Mụ nwere nchọrọ ịyọ ya. Mmanya tụrụ ntụ ọzọ dara ka mgbochi ude. Mụkwa na kemgbe ụzọ igwe dị na etebeghị. Oziọma. Ozi nwa. Kedu ego ịchọ ka nye gị? Ego akwụna. Ego agbatara na akwụna. Ebe mmenye ya. Ịma na gị ka ọ dịrị ịdị na-elekọta mụ na ụmụnne gị. Mana gịnị ka ị na-eme? Ịkụ aka aghọ. Ma ọ bụgo n'otu ahụ. Enwe m ego. Ịma ọ bụ na m nwere ego. Ikwesị ị na-ekwudo ekwusị. Ama m ihe kwesịrị ị na-eme. Ọ na-enwe m ego. Ọlụọbe m ọrụ. Maka mgbazi gị ihe. Chukwu a na-esi n'eluigwe agbatu ibi enye gị egwu. Mana adị esikuzi n'elu ada. Mgbe ọ dara agago mgbe nwa. Sọsọ ife Chukwu nwere ike imere gị egwu. Isi n'aka mmadụ wee gọzie gị. Dịka otu o si eju ụmụ nwoke ndị a nọ n'ilo wee na-agọzi nwanne gị nwaanyị site na ọrụ ọ na-arụ. Na ya ka ngwa gị Oziọma. Emefe ihe. Ị nwere ike jiri nwaanyị na-arụrụ ya arụrụ. Ị na-eme ya nwa nrụrụ na-arụrụ ya arụrụ.
nwere onye ya amalite ọka ya nwa onwe ha mita ọbịa dịkwa ọ na-egide gị iru ka a sị aga na ya amalụ Mama. Ekuzina. Nke a ekwu kịta ọ daba na ncha. Ekuzina. Mma ọdebe mutu dị ya. Ego nwaanyị na-ezikwu na m jide. Ịchọzi ego? Mba, bịa were ego na ATM. Mgbe na-esi na m jide. Ana m akwadobe inye gị. Nwa nke a egbudu m n'ụlọ a. Ide ego enyena achọkwuozi m. Mana ị ya akpọ nkụ ebe a, arụ ya akpọ ka achịcha n'ụlọ a. Ewu. Ndị enyi unu ofu ka o si ekwu okwu ụbọchị afọ. Ịma na m fọrọ nwa nke fọrọ n'anya sisi batara nnọọ n'ime ndụ achọrọ m ka ị na-ebi ezigbo ndụ achọrọ m ka ọ bụrụ na ị gaa n'ụlọ akwụkwọ ị na-eso ndị ala ndị isi adịrọ mma. Isi ama m shi ọgwụ ha ka nne gị na-akpọ ndị ara. Ama shi ọgwụ ha ka ọ kpọga ndị ara. Ka njike gị nke iru. Anyị nwa ụmụ ọya arụ. Ka ada nwere ụmụ onye ọzọ. Mana n'anya ụbọchị ahụ gwara m okwu afọ enye m ife ọ chọrọ ife ngwara nwaanyị a ife ngwara ya. Ama m shi gaghị ga lụwa ọgụ gị na nne gị maka chọkwara gị okwu dị mma ka ezigbo nne. Ka ife unu chọrọ ka m mee ọ na-ekwu ya nọ nwaanyị sape mkpụrụ anya na-ekiri ọkụ ya mmasị ya okwu ọ dịghị mma. Ịma ihe nwata nwaanyị a wụ nne gị ndị nne ọbụla chọrọ ihe dị mma maka ụmụ ha hapụkachi na anyị na-aga agba agwa ntorio ekwesịghị isi ụta agwa ya okwu ma ụsa ya okwu alaghị ọkwa ya Ada mana ihe nke iri kwara ezi otu obi dị nwaanyị bụ nne gị ịnụga nsị ka mbido kịta ugbu a anyị nọfọ na-akọwara ụlọ ife ncha onweghị ga-eme m ga-akwata bikọs ihe ị gwara nne gị alaghị ya onweghị ga-ekwu ugbu a m ga-akwata. O juru gị isi maka eji nwaanyị gwagwụgwọ o juru gị isi biko ya jụọ n'isi a na-agwụgwọ isi na o juru gị isi okwu na gị isi na o juru gị mgbe ya jụrụ gị isi nyara. Nsị ka mụ na Nkechi were rie nwa ofe onugbu a na-emekọnata ọ ya ka i buru je gbawe na mmiri na-agbajinwu si dị gị ka adị gị ka ọ gbasaa mụ mba ife ị na-akọ onwe ka o si dị gị ka oropụ ma ji na-arụ na iji eme ebumọnụ otu ọnwa na-abụ ọnwa ịtọ ọ dị ka onwe ka o si gbasa m ka ihe mee na ịgbara ndị ụka unu gwa ụkọchukwu nye gị ego nne ka irie maka na m nwere nne m enye gị n'ụlọ a.
Kedu ihe na-ebe ya akwa? Ka were ọnụ nsogbu gị na-atinye n'aka Chineke. Ekwenyesiri ike n'ihe Chukwu ga-eme. Ekwenyesiri ike n'aka ọrụ Chukwu. Nwa gị ihe na-agabiga eme aghọta. Nwa gị ihe na-agabiga n'ụlọ. Nwa gị ihe ya na-eme m n'ụlọ. Obi na-agbawa m nsogbu. Ezigbo obi na-agbawa m n'ụlọ. Ịma n'ime ụlọ anụ a na-ewe m ka ohu onye na-enwere nna. Na be nna m na be nna m. Ofu ụbọchị kịta nwa dị n'ụlọ abụọ. Ihe niile a ga-ebe ọ ya ebe na njem ọ bụrụzibe gara. Sịkwadị Nwezikwa okwukwe. ka onye na-ekwukwa n'okwu dị kịta. Okwu dị anọdụ n'ihe a. Okwu dị adị ikwudo okwu dị ebe a. Ife na-akọtara gị na ọmụsị anụnwa. Nwanne m nwaanyị Nkechi nwanne m nwaanyị bụrụ mmanya kwa mụ. Mmụsị anyị batara. Agụ na-aṅụ nwere garị na-aṅụ. Na-aṅụsị garị mma m jerupụta na m nwere garị agwa m na-arụ. Ọ dị na ọ dị ihe na-ekwu. Oziọma kedu ebe okwukwe gị? Ihe niile ị na-eje bido kịta bụ ibe kwesịrị ịha. Ihe a bụ ọnwụnwa a na-anwale gị ka anwale okwukwe gị. Ihe niile a bụ ọnwụnwa. Tinye uchu n'ekpere. Tụkwasị Jehova bụ Chineke nna anyị. Bedebe akwa. Onye ọrụ nke Chukwu ka ebu ikweta ezi n'ihe ọ ya emere. Amanoye eme. Mama na-ewute m. Ọ na-ewute m kuku. Ka ndị m si eme m, ọ na-eme ka ọ bụrụ ya mụrụ m. Ọ na-ewute m. Imela. Chokike imela. We've choking now. Adam. Choking and Madam Mano. Because we fall on Adam Macho, Melania. Oh, Macanife Adam, Amara Motungus will be.